Mekenunu ọkwa si na oke dibịa chụ aja nwanne m ọ dịkọrọ enye ndị mmụọ n'aka mana dibịa oji nwanne m mana ọ na-ahụ mmụọ anya. Igbo ha si na onye mara nna ya mara ndị isi ya ọma bụrụ eziokwu nwanne m, maka na onye mara nna ya mara ndị isi ya ọ mara ndị Igbo chi were ehihie jie mmiri ya gbawa n'ite akwụwacha na ọmụ akwa ọkụ ka eti akị. Ụbọchị gburugburu na nna m gwara m si na nwoke nụcha ọgụ nwaanyị enwere akụkọ, mana n'ụbọchị tata ọ bụzi nwaanyị nụcha ọgụ nwoke enwere akụkọ. Bụ gịnị na-emezie? Isi akwa adịghịzikwa n'ebe ekere ya, anya mmanwụ adịghịzikwa n'ebe a ripụrụ ya, ezi adịghịzikwa n'ukwu kwa. Ajụjụ ka mụ na-ajụ, ọ bụ gịnị mere na ụmụ ikorobịa ya anaghị agụzi akwụkwọ? Ọ bụ n'ihi gịnị? Ọ bụrụ maka ego mbute ma fe echefuo na ọ bụ iko ka ofu ka eji anwụ mmanya na mpi atụ bụ maka ndị echichie. Agụmakwụkwọ bụ ihe dị mkpa na udu ndị na-eto eto, maka na ihe ọ masịrị ọkụkọ ya daba n'oke ọnụ ahịa, o nwebere onye ji nnụnụ were gọọ mmụọ. Ọ bụ bete ka esi eje ebe nkwụ. Akwụkwọ na-atọ ụtọ ma bụrụkwa ụzọ mmadụ si enweta amamihe, maka na ọ bụ onye jere n'ubi n'abalị ma ujiji mmụọ anya. Ọtụtụ ụmụ nwaanyị ndị ji agụmakwụkwọ wee nọdụ n'ọkwa dị elu, maka na amaka ahụ si ha na ọ bụ aka abụọ ka ga-eji were buo ya. Ụmụ ikorobịa ka mụ na-agwazi ka ha hapụ ego mbute je gụba akwụkwọ, ka nwata hapụ ihe ntụtụ ka ihe ntụtụ hapụ nwata, maka na nwata atụtụkata ihe ntụtụ ọtụtụta nke ejiri wee chụọ aja mgbe ọ bụrụ na ihe ntụtụ atụtụrụ nwata. Ọ nụrụ ka ọrụ ibe ya, maka na ofu osisi anaghị eme ọhịa. Ihe nwoke na-azakwanụ bụ ote nkwụ, na nwoke anaghị aza ote ofe. Ka anyị gbabiri ala suo ya ọkụ, maka na asaba ikpere ụkwụ ka o si eji oji, mmiri na ncha ga-agwụ n'ụlọ. Ka agaghị m eju na ozu ejuru iyi na-apụ ikpochi ya. Ka ọ dịbazianụ mbọsị otu ịgba ga-akwa nne ya, ka ọ dịbazia mbọsị ọba ga-eke ji ka oke. Igbo ndị mụrụ mụ na mekenunu